Ekene m unu Igbo ndị ọma na-ege anyị ntị dịka anyị na-anabata unu na GCK kwa ụbọchị nke taa. Ụbọchị nke taa ga-adị egwu maka na ihe onye ọzụzụ atụrụ na-aga ịkọwara anyị. Mgbe ụfọdụ ka anyị na-aga na-anụ na ihe mmadụ na-anụ na ntị bụ ihe na-egosipụta onye ahụ. Ihe anyị na-afụ n'anya na ihe anyị na-anụ na ntị bụ ihe na-enwogharị mmadụ nke ime mmụọ anyị ma duru onye anwa wee ruo kpọmkwem n'ebe akara aka ya ga-eduga ya. Onye ọzụzụ atụrụ Kumuyi ga-akụziri anyị ka anyị ga-esi wee soo Chineke ụkwụ na ụkwụ wee ruo ebe ọ kwadobere anyị. Na ndị Kọlọsi isi 3 ana m agụ malitere amaokwu nke mbụ. Ya mere ọ bụrụ na unu soro Kraịst anyị bilikọ na-achọnụ ihe dị n'elu ebe Kraịst anyị nọ na-anọdụ n'aka nri Chineke. Na amaokwu nke 2 tụkwasị n'uche n'ihe dị n'elu ọ bụghị n'ihe dị n'elu ụwa, ọ bụghị n'ihe dị n'elu ụwa. Ọ bụrụ na anyị soro Kraịst bilikọ, a ga-enwe mgbanwe, a na-enwe nwogha, azọpụtawa anyị, doo anyị nsọ, mee ka anyị bụrụ ndị dị nsọ. Echiche obi anyị, ịhụnanya anyị, akpịrị ịkpọ nkụ nke obi anyị, ihe niile anyị na-achọ n'ụwa na ihe anyị na-atụ anya ya ga-abụ naanị na onye na ihe dị n'eluigwe n'ebe Kraịst nọ. Ọ bụghị na ihe a na-ahụ anya dị n'elu ụwa, ọ bụghị na ihe efu nke ụwa. Tụkwasị n'uche dịka isi edozi elekere gị mgbe ọ ga-akụ, dịka mgbe isi edozi ataṅụ nke elekere gị mgbe ọ ga-akụ, esi ya o ruo n'oge dị otu a ka ị kụọ gịrịrịm. Ugbu a idozie obi gị, dozie ịhụnanya gị, dozie akpịrị ịkpọ nkụ gị, dozie ihe niile banyere onwe gị ka ha niile lekwasị anya mgbe Kraịst ga-abịa. Mgbe ịhụnanya gị na ebumnobi gị na ihe niile dị n'ime gị na-elekwasị anya n'eluigwe, ọ bụghị n'elu ụwa, mgbe ahụ ka gị onwe gị batara. Ọ sị na amaokwu nke 3, n'ihi na unu nwụrụ anwụ nye ihe niile nke ndụ a, ihe ndị ahụ na-adọrọ gị, ihe ndị ahụ na-eto gị akpịrị, ihe ndị ahụ na-akwa gị gaa ihu kwara gị gaa azụ, ihe ndị ahụ na-akụrụ gị egwu ị na-agba, ndụ ochie gị niile, ha niile ugbu a ị nwụọla n'ebe ha dị. Mmanya ahụ na-aba n'anya agaghị eto gị akpịrị ọzọ. Siga na anwụrụ ọkụ agaghị enwezi mmasị, ị gaghị enwezi mmasị n'ebe ha nọ ọzọ. Ihe niile nke ụwa ịnwụgo n'ebe ha dị. Iwe guzoro naanị maka Kraịst. Guzoro gị na Kraịst na-enweghị ngwakọrịta ọbụla dị n'ime ndụ gị, n'ihi na unu nwụrụ anwụ. Ọ bụ ezie na unu ka dịkwa ndụ, a na-eleghị anya ede ndụ, ma na-enwugo nye ekwe emo nke ụwa, ịnwugo nye ihe ọjọọ nke ụwa, ịnwugo nye mkpagbu niile nke ndị ụwa, ịnwugo n'ebe ihe ọjọọ niile dị, n'ihi na unu nwụrụ anwụ, ezowokwa ndụ unu n'ebe Kraịst anyị nọ n'ime Chineke. Na amaokwu nke 4, mgbe ọbụla a ga-eme ka Kraịst anyị pụta ìhè, onye bụ ndụ anyị, mgbe ahụ ka a ga-emekwa ka unu onwe unu so ya pụta ìhè na ebube. O si n'ọnwụ bilie, ọ nwụrụ ewelie ya, o wee si n'ọnwụ bilie. Mpụta ìhè nke a ka o si gbaa ka ọnwa, ka o wee pụtara onye ihu na onye azụ ìhè na Kraịst si n'ọnwụ na Kraịst nwụrụ. Ha hụrụ ya na eliri ya, ha mara ebe eliri ya. O wee si n'ọnwụ bilie n'ụbọchị nke 3, ụbọchị dị ebube. O wee si n'ọnwụ bilie, si n'etiti ndị nwụrụ anwụ bilie. Lee anya na Jọn isi 20, oziọma Jọn isi 20 amaokwu nke 24. Jọn isi 20 amaokwu nke 24. Ma Tọmọs nke a na-akpọ Didimọs, otu onye n'ime ndị ozi 12 ahụ, anọghị n'etiti ha mgbe Jizọs bịara. O siwo n'ọnwụ bilie wee bịa zute ndị na-eso ụzọ ya. Ma a gwara anyị na Tọmọs, otu n'ime ndị na-eso ụzọ ya, anọghị n'ebe ahụ mgbe Kraịst bịara. Gosi onwe ya
mee ka ha hụ ya anya ihu na ihu. Onye nwanyị onye si n'ọnwụ bilie, lee anya na amaokwu 25. Ya mere ndị ọzọ na-eso ụzọ Jizọs si ya, anyị ahụwo onye nwe anyị, anyị ahụwo onye nwe anyị. O si n'ọnwụ bilie, anyị ahụwo onye nwe anyị, anyị ahụwo onye nwe anyị nke si n'ọnwụ bilie. Ma ọ zara sị, ọ bụrụ na ahụghị m n'aka ya abụọ apa ntu, tinyekwa mkpịsị aka m na apa ntu ahụ, tinyekwa mkpịsị aka m na apa ntu ahụ, tinyekwa aka m n'akụkụ ya, m gaghị ekwe ma ọlị. Ọ sị, mbilite n'ọnwụ, gịnị dị ka unu na-akọ na Kraịst si n'ọnwụ bilie? Amaara m na akpọgidere ya n'obe. Aga m etinye mkpịsị aka m n'ebe ahụ ntu mapụrụ n'aka ya tupu m ekwere nke a. Amaara m na otu onye n'ime ndị agha were ube mma ya n'akụkụ mụa ga-etinye aka m n'ebe ahụ amara ya ube tupu m ekwere, ebe ahụ amara ya ube, ebe ahụ ghere oghe, tupu m ekwere akụkọ unu na-akọ na amaokwu 26. Agwara anyị, mgbe ụbọchị 8 gasịrị ọzọ, mgbe ụbọchị 8 ọzọ gasịrị, ndị na-eso ụzọ Jizọs wee nọ n'ime ụlọ. Tọmọs nọkwa n'etiti ha. Jizọs bịa, agbachichara ụzọ ebe niile. Mgbe e mechiri ụzọ niile, o guzo n'etiti ha sị, udo dịrị unu. Amaokwu 27. Mgbe ahụ ọ sị Tọmọs, setịpụ mkpịsị aka gị n'ebe a, lee aka m abụọ, tinye mkpịsị aka gị, setịpụ mkpịsị aka gị, lee aka m abụọ, setịpụkwa aka gị, tinye n'ime akụkụ m. Aghọkwala onye na-ekweghị ekwe, kama ghọọ onye na-ekwere. Amaokwu 28. Tọmọs zara sị ya, onye nwe m na Chineke m. Ugbu a ka ọ ghọtara ebe ọ nọ, na Kraịst n'ezie esiwo n'ọnwụ bilie. Amaokwu 29. Jizọs si ya, n'ihi na ịhụwo m Tọmọs, Tọmọs, n'ihi na ịhụwo m, ikwerewo? Ngọzi na-adịrị ndị aka ahụghị, ngọzi na-adịrị ndị aka ahụghị ma ha kwere. Anọghị m n'ebe ahụ, ma anyị bụ ndị a gọziri. Asị m na anyị bụ ndị a gọziri agọzi. Asị m na anyị bụ ndị a gọziri agọzi, n'ihi na anyị adịghị ka Tọmọs. Tọmọs, ikwerewo ugbu a n'ihi na ịhụwo ya, ma ngọzi na-adịrị ndị ahụ na-ahụghị ma ha wee kwere. Enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK kwa ụbọchị nke na Dọkịta Kumuyi. Ugbu a ka anyị tụgharịa uche n'ihe mmụta nke anyị mụtara, ọbụnadị na oziọma nke anyị nụrụ. Nke mbụ bụ na iwere uche gị wee tụkwasị na ihe ndị ahụ nke ga-eme ka iruo ọkacha mma na ndụ gị. Nke ịbụọ, ọ bụrụ na ị ga-echekwa ụzọ ihe ndị anyị na-anụ na ndị anyị na-ahụ si abanye n'ime mmụọ anyị, nke bụ ntị na anya na ihe ndị ọzọ, anyị ga-awụ ndị kwadobere anyị nwanyị maka ọkacha mma. Nke atọ, ọ bụrụ na anyị ga-echekwa ihe ndị ahụ nke na-abanye na ntị anyị, ihe anyị na-ahụ, wee mee ka anyị mara ihe anyị na-atụkwasị uche na ya, ọ ga-eme ka anyị ghara ịrụ Chineke ụka ma bụrụ ndị na-anọgidesi ike n'okwukwe. Ọ bụrụ na ị na-ewere obi gị na ndụ gị enye onye nwe anyị Jizọs Kraịst ugbu a, ọ ga-asacha gị, mee ka ị dị ọcha, ọ ga-agbaghara gị mmehie gị, ọ ga-enwegha mkpụrụ obi gị ahụ. Ọ bụrụ na ị na-ewere onwe gị enye onye nwe anyị Jizọs Kraịst ugbu a, ka o wee mee gị onye ekere ọhụụ, welie aka gị elu, naanị welie aka gị elu. Onye nwe anyị gọzie gị n'ebe ahụ ị nọ, welie aka gị ahụ elu. Onye nwe anyị gọzie gị, Chineke gọzie gị ebe ahụ ị nọ. Onye nwe anyị gọzie gị, imeela. Ọ ga-emere gị ya ngwa ngwa, n'otu ntabi anya, na-egbughị oge. Ọ ga-emere gị ya ugbu a, ngwa ngwa ịkpọkuru ahụ onye nwe anyị. Onye ọbụla nke ga-akpọku ahụ onye nwe anyị, a ga-azọpụta ya. Kpebie n'ime obi gị, nwee ezi mkpebi ịhapụ mmehie gị niile, si onye nwe anyị, mmehie m ndị a wutere m, ana m ekwupụta mmehie m ka m si mee gị atụ agha.
onye nwanyị ana m abịakwute gị ọ bịa mere nji na-eweli aka m elu, gbaghara m. Ọ ga-agbaghara gị n'otu ntabi anya. Onye nwanyị gọzie gị maka iweli aka gị elu, si ya ugbu a onye nwe m, nke gị ka m bụzi, naanị gị nwee ndụ m ugbu a. Abụzighị m nke ekwensu ọzọ, abụzighị m nke ndị ọjọọ ọzọ, nke gị ka m bụ. Nwogha ndụ m, gbanwee ndụ m, nye m nzọpụta. Kelee ya n'ihi na o mewe ya. Ọ dịghị ajụ onye ọbụla nke na-akpọku ya n'ime mmụọ na eziokwu, gwa ya si onye nwanyị, ana m ekele gị, arịọwo m, anatawo m, amara n'ime wokwa ya. Ugbu a ana m ekpere gị ekpere, Chineke nke eluigwe, anyị na-akpọku gị n'aha Jizọs. Onye nwanyị, lekwa ndị a niile ndị were ndụ ha, were mkpụrụ obi ha kpamkpam nyechasịa gị. Onye nwanyị, gbaghara ha mmehie ha n'aha Jizọs. Dịka nkwa gị si wee dị, wezuga mmehie ha niile, were mmehie ha niile tukpuo ya n'osimiri nke nchefu, na agaghị echetakwa ya ọzọ n'aha Jizọs. Onye nwanyị, wezuga amamikpe nke mmehie, wezuga ịtụta nke mkpụrụ obi na adịghị ike niile n'ebe ha nọ. Onye nwanyị, mgbaghara mmehie, nnwere onwe pụọ na mmehie, nzọpụta zuru oke nye ha ya n'otu n'otu ugbu a. Ka amara gị bata n'ime obi ha, mee ha ndị ekere ọhụrụ, ndị ikom, ndị inyom, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ndị ekere ọhụrụ, ndị nwere nzọpụta site n'aka Chineke n'ime obi ha ugbu a n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwanyị, n'ihi na ama m na-emewo ya, ama m n'imewo ya, anyị kwere na-emezuwo ya. Anyị arịọ n'aha Jizọs. Ndị niile, ndị nwoke, ndị nwanyị, ebe niile, dịka anyị na-abịakwute Chineke nke mgbe ebighị ebi taa, ihe pụrụ iche ga-eme na ndụ gị. Ihe na-etụwaghị anya ya ga-eme na ndụ gị. Ihe ịrịba ama dị ịtụnanya. Ma ndị nọ n'ọwa ozi, ebe ọbụla unu nọ, ana m echeta unu n'ụzọ pụrụ iche. Dịka anyị na-ekpe ekpere, dịka anyị na-ekwusa okwu Chineke, ebu m gị n'obi n'ebe ahụ ị nọ, n'ime ụlọ gị, ebe ọbụla ị nọ. Ike si n'eluigwe, ihe ịrịba ama nke dị ịtụnanya ga-eme na ndụ onye ọbụla taa n'aha Jizọs. Gịnị jikwara anyị ikpekọta ekpere ọnụ? Chineke nke eluigwe, anyị na-ekele gị n'oge awa dịka nke a. Anyị na-ekele gị n'ụbọchị taa, na-arịọ gị onye nwanyị ka ime ihe dị ịtụnanya, ọrụ ebube si n'eluigwe na ndụ onye ọbụla n'aha Jizọs. Zọpụta ndị ha na mmehie na-agba mgba, napụta ndị dachiri azụ, mee ka ndị kwere ekwe dị ike. Onye nwanyị, ihe ịrịba ama niile nke ọgwụgwọ nsọ, nke nnapụta, ka o rute onye ọbụla aka, metụ ha aka n'otu n'otu n'aha Jizọs. Anyị na-agụ ya na imezuwo ya. Anyị ga-enyekwa akụkọ oto maka nke a. Anyị arịọ n'aha Jizọs. Anyị na-ekele gị n'isonyere n'ihe mmemme nke GCK ụbọchị taa. Anyị na-enwe ọṅụ na gị na ezinụlọ gị sonyere n'ihe mmemme nke taa. Ụzọ dị mfe anyị na-eji wee kparịta ụka bụsa n'ọwa okwu anyị bụ www.dclm.org/connect maka ọdịmkpa nke ekpere ọ bụ mkpa ọzọ nke ị nwere na ndụ gị. Onye nwe anyị gọzie gị.